Ihe ọgụgụ Nzukọ nsọ Katọlik. Tọọzde, izu ụka nke mbụ n'oge olileanya onye nzọpụta. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke 26, malite n'usoro nke mbụ ruo na nke isii. N'ụbọchị ahụ, a ga-ekwe ukwe nke a na Juda: Anyị nwere obodo e wusiri ike. Ọ na-akwụwa nzọpụta na ya dịka mgbidi siri ike. Meghee ọnụ ụzọ ama ka mba ezi omume, mba nwere okwukwe bata. Ị na-eme ka o nwee udo zuru oke bụ onye ahụ nke obi ya dị n'ebe ị nọ, n'ihi na ọ tụkwasịrị obi na gị. Tụkwasịnụ obi na Dinwenụ mgbe niile, n'ihi na Dinwenụ Chineke bụ nkume mgbe ebighị ebi. N'ihi na o gbutuola ndị bi n'ebe dị elu na obodo dị elu. O wedala ya, tọgbọ ya n'ala, tụrụọ ya n'aja. Ụkwụ ga-azọpịa ya, ụkwụ ndị ogbenye na nzọụkwụ ndị a na-emegbu emegbu. Okwu nke Osebụrụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: Ngọzi dịrị onye ahụ na-abịa n'aha Onyenwe anyị. Nye Onyenwe anyị ekele n'ihi na ọ dị mma, ebere ya enweghị njedebe. Ọ ga-akara m mma ịgbaba n'Onyenwe anyị karịa ịtụkwasị obi na ndị mmadụ. Ọ ga-akara m mma ịgbaba na Chineke karịa ịtụkwasị obi n'ụmụ ndị eze. Azịza. Ngọzi dịrị onye ahụ na-abịa n'aha Onyenwe anyị. Megheere m ụzọ nke ezi omume, ka m bata bịa nye Onyenwe anyị ekele. Nke a bụ ọnụ ụzọ nke Onyenwe anyị, ebe ndị ezi omume ga-esi bata. Ana m ekele gị n'ihi na ị nụla olu m. Ị bụkwa onye nzọpụta m. Azịza. Ngọzi dịrị onye ahụ na-abịa n'aha Onyenwe anyị. Biko Onyenwe anyị, biko zọpụta anyị. Biko Onyenwe anyị, biko nye anyị ọganihu. Ngọzi dịrị onye ahụ na-abịa n'aha Onyenwe anyị. Anyị na-eto gị site n'ụlọ Onyenwe anyị. Osebụrụwa bụ Chineke, o ji ihu ọchị ele anyị. Azịza. Ngọzi dịrị onye ahụ na-abịa n'aha Onyenwe anyị. Mbeku Alleluia, Alleluia. Chọọ Chineke mgbe ọ ga-ekwe nchọta, kpọkuo ya oge ọ nọ nso. Alleluia. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị asọ nke Matiu dere, isi nke asaa, malite n'usoro nke 21, bidokwa n'usoro nke 24 ruo na nke 27. Jesu gwara ndị na-eso ụzọ ya sị: Ọ bụghị onye ọbụla nke na-akpọ m Dinwenụ, Dinwenụ ga-aba n'alaeze eluigwe, kama ọ bụ onye na-eme uche nke Nna m bi n'igwe. Onye ọbụla nke na-anụ okwu m ndị a, na-emekwa ha, dị ka nwoke maara ihe, nke rụrụ ụlọ ya n'elu okwute. Mmiri wee zoo, ide mmiri tojuo, ifufe bukwara ya, ma ọ daghị, n'ihi na ọ tọrọ ntọala ya n'elu okwute. Onye ọbụla nke na-anụ okwu ndị a, ma ọ naghị eme ha, dị ka onye nzuzu nke rụrụ ụlọ ya n'elu aja. Mmiri zoro, ide mmiri tojuo, ifufe bukwara ya, o wee daa. Ọdịda nke ụlọ ahụ buru ibu nke ukwuu. Oziọma nke Osebụrụwa. Otito dịrị gị Kristi.